Ndị be anyị ma mmanụ. Ihe anyị nọ na ya bụ ihe na-eme n'obodo na isi mbido telivishọn. Aha m bụ Grace Esen. Ụfọdụ ndị na-akpọ m Supermom. Ịkpọkwa m, aga m aza gị. Kama na ị soro m na soshal midia ka ị nwee ike mata ihe eji na-akpọ ya Supermom. Ọ mụ na unu ga-anọrị tata na ihe na-eme n'obodo. N'oge ihe na-eme n'obodo, anyị na-etinye anya n'ụfọdụ ihe ndị na-emegasị n'obodo anyị. Ihe dị iche iche, unu ma na ọwụ chifo anụ ọzọ. Ihe anyị na-ele ya anya bụ ihe a na-anụ, ihe a na-eme, ihe a na-akpa, otu o si na-aga n'obodo. Nke ka ọ ga-esi metụta onye ọbụla. Ịhọrọ ọrụ, ịchụsa ụmụaka n'ụlọ, ịmapụ n'isi ụtụtụ. Unu maka o si dịzie taa, ọrụ anaghị agwụ agwụ, a ga-arụkọta chi ejie. Onye ga-elekọta ụmụaka ka ahụkwa ajụjụ ọzọ. Ịbata n'abalị ka agwụsịgo gị. Ihe nọ na-eche gị. Ụmụaka nọ, ọrụ a ga-arụ n'ụlọ, nri a ga-esi nọ. Ịbata, ịrụwanụ ya anụ. Akwa nọkwa a ga-asụ asụ o. Imechazie nke ahụ, ị marazie ma ahụ gị ga-agwa gị. Ma nwekwa oge ga-afọrọ gị ime ihe ndị ọzọ. Chetakwa na ị nwekwara di. Ajụrụ m ajụjụ a na soshal midia. Agara m depụta ya na Facebook. Si ndị mmadụ biko gwanụ m ihe unu che. Unu chere ka anyị hụzianụ ihe ụmụ nwaanyị sara m oge m jụrụ ha ajụjụ a na Facebook. Nke mbụ bụ Odoziakụ Nkechi Agada. Ka m jụrụ ajụjụ a, Nkechi Agada sị gịnị? Biko na ọ ga-anọkwa n'ụlọ lekọta ụmụ ya o biko nụ. O tinyekwara nnọọ biko. Nke wo, o jikwaghị ụmụ ya egwu egwu. Nke abụọ bụ Amara Christiana. Amara Christiana sị na ọ bụrụ na ọrụ ahụ na a ga-akwụ ya ezigbote ụgwọ, biko na ọ ga-ahapụ ụmụ ya ga-arụ ọrụ ahụ maka ọ chọkwara ego ọ ga-eji lekọta ụmụ. Ọ na-asị anyị na kamakwa ọrụ ahụ a ga na-agbasa ma elekere anya anọ kụọ a ga-agbasa. Ọ sịkwa na ọ gaghị anọkwa n'ụzọ ruo chi ejie na ọ ga-akwụ ebe dịkwa nso n'ebe ụlọ ọrụ ya nọ. Nke wu ọ lọta onwekwa ike ilekọta ụmụ ya otu o si chọọ ya. Ọ kpọrọ ya ilekọta ụmụ m to my taste. Nke ahụ Amara Christiana. Ka anyị lezie ihe Joy Ekeria kwuru. Ọ sị na enwekwana ihe dịkwanụ mma ka nwaanyị nwere ego nke ya. Ọ bụ eziokwu na a na-elekọta ụmụ kama na nwaanyị dịkwanụ mma inwe ego nke ya. Wụhụ mgbe niile na-asị di biko onye nụ m. Ị chọrọ ime isi si biko di m nye m. Ị chọrọ ịzụ lipstik di ga-enye gị. Ị chọrọ iso ndị be gị ma di ga-enyeghụ gị enweghị nke ị ga-azụ. Ọ sịkwa biko na ọ sị there's nothing as sweet as independent woman. Nke wụ enweghị tọkarịchara karịa nwaanyị na ọrụ kwụrụ onwe ya nwee ego nke ya. Unu anụlanụ. Ọ gwụbekwa o. Ka elekwanụ ihe ụmụ nwaanyị ndị ọzọ kwuru. Chidimma Elumeze. Biko wekwala iwe, nwekwa ka m si kpọọ aha ga-akpọjọọ ya, ewekwala iwe nne m. Ọ sị biko na ọ ga-anọ n'ụlọ lekọta ụmụ ya. O tiekwara o biko nọ na anaghị eji ụmụaka egwu egwu. Nke ahụ nke ya. Odoziakụ Anita Nwagbasi. Gbanwuo na ụmụ ya eruola ịga ụlọ akwụkwọ na ọ ga-achịrị ha cheba ha n'ụlọ akwụkwọ gaa ọrụ. Akwụnụ hụrụ na onye ọbụla nwere nnọọ ebumnuche nke ya. Ama m na njụkwa gị ugbu a, enwekwa ka ị ga-esi sa m ugbu a, ị ga-asa m ya. Ajụ ihe ị ga-asakwa nwee ka ọ dịkwa iche. Ekewa anyị ị ga-ahụ na ụfọdụ nọrọ ka a gaa ọrụ, ụfọdụ asị ka a nọrọ lekọta ụmụaka. Ụfọdụ anọrọ n'etiti sị ọrụ dịkwanụ mma o kamakwa ụmụaka dịkwa mkpa ya. Ma ndị na-asị biko ha chọrọ ilekọta ụmụ ha bụrụkwa na ego unu na-aga. Ma ndị na-asị ọrụ na ụmụ ha na-aga ụlọ akwụkwọ na ha ga-ewere ọrụ. Ụfọdụ na-ajụ na-asị mmadụ aga-wụ ezigbo nne na-ejighị ego n'akpa. Onye ọwụla wụ nne kwesịrị ịkwụrụ chim nwee ike ịkwụrụ nke ya. Ọwụhụ ịchọ ime isi gị si di gị onye gị ego. Ịchọ ịzụ ọla ntị nye m ego. Achọrọ m ịzụ ihe m na-ete n'ahụ nye m ego. Ụmụ nwaanyị ha kwa 21st century. Azụ m chọrọ ịtụpụ ya ụlọ wụ ihe wụ nke ọwụla ị họrọ ka anyị lee anya na uru
nakwa ọghọm nọ na ya. Ihe ọbụla gbasara ndụ, otu ọbụla si machacha mma, a ga-enwerịrị uru nwekwa ọghọm. Isi na ọ bụ ọrụ bekee kara gị mma, nsogbu anọghị ya. Ihe m ga-emere gị wụ ka m tụpụ ihe ga-azụ na uru na ọghọm dị na ya, nke wụ tupu ị na-ebido ị mara ihe ị ga-eme, mara ihe ị ga-ahụ, mara ihe ị ga-agabiga, jụzie onwe gị akwadokwara m akwado. Isikwanụ na ị ga-anọ n'ụlọ lekọta ụmụaka, nsogbu anọghị na ya. Kama m ga-atụpụ ihe ga-azụ ụfọdụ ihe ị ga-ahụta nke wụ ịhụzie omewa, ị ga-asị agwakwara m agwa, akwadoro m akwado. Ngwanụ ka anyị bido, ka anyị jiri nwaanyị si n'ọwụ ọrụ bekee ka ọ ga-aga rụọ. Chetakwanụ na asị m enwe nke dị mma, enwe nke dị njọ, nke ọwụla wụ otu o si dabara gị ị na-eme. Ngwanụ na nwaanyị nne si achọrọ m ịga ọrụ bekee, ọrụ a nwetara nchewachewa, aga m enweta ọzọ, ọrụ a achọrọ m ka ọ gabiga m, achọrọ m ịrụ ọrụ a. Nakwa ụfọdụ ihe bụ uru wu ihe nọ na nwaanyị na-arụ ọrụ na-agbapụ kwa ụbọchị na-akpata ego. Ka m gwa unu ụfọdụ uru, obere uru nọ na ya. Nke mbụ wụ ebe ị nọ, ọ ga-abụ ezigbote ihe nye gị, maka ị ga na-agbapụ kwa ụbọchị, ị ga na-apụ, ị ga na-amata ndị mmadụ, ị ga-anọ ebe ị ga-ama ihe na-aga, nọrọ n'ebe ụwa ebe ihe na-aga, mara ihe na otu o si na-aga, nwee ike itinyekwa olu gị na-asị esokwa m na ndị na-eme ka ihe na-aga n'obodo. Maka ị gaghachi ige ha ntị, ọ bụghị na ị chọghị ige ha ntị, kama n'ike gwụrụ gị. Ịgbalịkwanụ si ka ị lọtakwa, isiwe nri, ịsawa ụlọ, ịsawa akwa, ịnekọta ụmụaka, ịnekọta di, emechazie onye ga-elekọta gị. Ajụjụ m na-ajụ tata bụ ndị nne, kedu nke unu ga-ahọrọ? Ọ bụ ịga ọrụ bekee ka ọ bụ ịnọ n'ụlọ lekọta ụmụaka? Kama ọ bụrụ nwaanyị na-arụ ọrụ bekee, ọ ga-efe ụzọ chewe ego dịka ụtọ ga-esi kpọwa ọgị ya, si ya biko na aga m abịa ọrụ taa. Anụ mgbe ụfọdụ asị gị ịgwa ha na ha abịa ọrụ na ahụ adịghị nwa, gasị gị mba onye ọwachi ka ị na kpọrọkwa nwa gị ahụ bịawakwa. Nke wụ isi n'ụlọ ka ị ga-anọ lekọta ụmụ gị, ịma na obi agaghị akụ gị otu ị ga-esi gbawa ọga gị na ị na-aga ụtọ wee gbanwere ụmụ gị chọrọ ka ị ga izuru oke, ịkpọrọ ha na-agakwa. Uru ọzọ gbakwara wụ ihe gbasara alụmdi na nwunye. Nwaanyị ọbụla nọ n'ụlọ na-elekọta ezinụlọ ya ka o si wee kwesị. Ọ na-asa efere, ọ na-azụ ụlọ, ọ na-esi nri, ọ na-eme ihe niile n'usoro. Ịbata n'ụlọ, ihe niile na-adị n'usoro, ụlọ ha ihe niile na-adị n'usoro, maka o nwere oge eme ihe niile. Di ya batakwa n'abalị, ọ nọkwa ihe ọbụla di ya, otu ọbụla di ya si chọọ ya, ọ kwụrụ akwụrụ, otu ọbụla di ya kọwa, ọ na-ege di ya ntị, maka ike agwụbeghị ya. Ọ nọ na-eche ka di ya bata, nri nọ na-eche, nri dị ọkụ na-eche di ya ka di ya bata. Nke mbụ, ị ga-amanụ mana otu ọ dị, nwaanyị agaghị ọrụ, ego aga nọ ya n'akpa, mba. Maka ọrụ nwaanyị, ọrụ nne, anaghị akwụ ya ụgwọ. Ị ga-esi n'ụtụtụ rụgide ọrụ, ma ịsa ha efere, na-asa akwa, ị na-asa ha akwa, ị na-asa ala, ịza ha nka, ịkwa ụmụaka n'azụ, ọ gịwa ga-aga bute nke, ọ gị ga-ebute nka, ihe niile wụ ozi sọsọ gị na-aga. Ị gachakwa n'ihe niile, onwe onye na-agụrụ ego nye gị sị gị nne ịgbalịala. Ha niile nwere uru, ha abụọ nwere ọghọm. Nke ọwụla ị na-asị n'ọwụ ya ka ị ga-eme, lekwe ya anya nke ọma, uche gị nọkwa na ya. Maka azịza ọwụla ị zara, nke ọwụla ikpebiri n'ime obi gị nọ ya ka ị ga-eme, ọ ga-emetụta gị, ọ ga-emetụta gị nke ọma, ọ ga-emetụtakwanụ gị etu n'ime ha, otu n'iche hụ, o nwere ka metụ ụmụ gị n'otu na-atụwa ha anya ya, otu ga-eme obi agaghị adị gị mma. Ịma na taa abịazasị na ihe ọjọọ na-eme ebe niile, ọ na-esikwa n'ezinụlọ ebe na-azụzi ha ụmụaka nke ọma. Anyị hapụ ụmụaka anyị ma ya zụọ ha ọfụma, abịa enwezi ndị ori, enwe ndị ama, enwe ndị na-atọrọ mmadụ, ebe niile ihe ọjọọ na-eme, ọkwa sitekwa n'ezinụlọ ka ọ na-esi. Nke wụ nwaanyị, ị na-eche nke ị ga-ahọrọ, chetakwanụ ka eme nke dị mma. Chọta anyị na www.isimbido.tv ka anyị na gị kparịa otu anyị ga-esi gbasara gị ozi maka ihe ị na-emepụta, makwanụ ngwaahịa, makwanụ aka ọrụ ị nwere. Ọ bụkwa ya ka anyị nwere taa bụ ihe na-eme n'obodo, ka ọ dịzikwanụ n'izuụka na-abịa abịa. Ụbọchị niile Chukwunna kere na-ebu ihe ọma na-abata,
ihe ọma nkịta ya kpọ gị ya kpọ m ya kpọ mmadụ niile. Afọ m bụ Grace SM. Ka ọ dịzienụ n'izuụka na-abịa abịa.